na-esi na chi bịa ụmụnne m ife si na chi n'ezie na ife si na chi ije n'ụwa si na chi adị mma ụmụnne m ife si na chi ije n'ụwa si na chi adị mma ụmụnne m ife si na chi ife si na chi ife si na chi ije ụwa na-esi na chi bịa o ife si na chi ije n'ụwa na-esi na chi ụmụnne m ife si na chi ife si na chi ife si na chi n'ezie elu na ife si na chi o ụmụnne m ife si na chi ọ dị awa nna ife si na chi n'ezie na ife si na chi ije ụwa si na chi adị mma ndị obodo m onye ọ na-ele mma a sị gị ke n'olisa chukwu abịa m kedu ibe eji gwuo nwa bụ ogwu a onye ọbụla chedo ntị ọmụma ụmụnne ọ bụ na a ga-echi ọzọ n'ezie nu na o si na chi bịa o ọ bụ na a ga-echi igwe n'ezie nu na o si na chi bịa ije ụwa si na chi adị mma ụmụnne m nwanne amụta amụta n'ezie nu na o si na chi ego a na-agbata agbata nụnụ n'ezie nu na o si na chi agbaka m mbọ bụ na nli ọnụ n'ezie nu na ọ gaala na-esi na chi bịa ụmụnne m onye ọ na-ele mma ya kene olisa chukwu aja ekene olisa chukwu abịa mma ije ụwa si na chi adị mma ife si na chi onye na-ekwu abatago nọ ife si na chi mụ bụ onye wegwe ife si na chi wee ze egwu ife si na chi ọbata owele egwu ya egwu m ga na-edie ịmala egwu nwesi na chi bịa ife si na chi ije ụwa si na chi adị mma ụmụnne m ife si na chi ije n'ụwa si na chi adị mma ice ife si na chi owelu mmadụ ka onye were ego n'ụlọ kedu onye na-etile egwu a onye ọma Sunday gwalọ oke nwa na mbịate Sunday na ibe si na chi o ọkwa ịma na akwa ịgbata n'ezie nu na si na chi nwanne amụta amụta Sunday na si na chi enụla ya onye ọma Sunday odogwe nwachimeleze na okolobịa ọkwa ịma na ibe si na chi Sunday akụ nwata nwachimeleze ọbụla ọkwa ịma na akụ gị si na chi bịa ije n'ụwa si na chi adị mma Sunday kodu ya taiti nwanne ice onye ọma Sunday baba dudu onye mmịata obodo mee nwachimeleze ọbụlaeze Sunday onye obodo mụ Sunday akụ nwata Sunday baba dudu nwachimeleze ọbụlaeze Sunday baba egwu a bụ egwu Sunday onye obodo mee a na-eliro mmadụ eli ibe ekwutere ka ọ ga-emeli uche enụla ya ije n'ụwa na-esi na chi Sunday egwalọ oke nwa na mmịata na m Sunday baba dudu ike n'obodo oyibo anyị sị na ije n'ụwa na-esi na chi bịa ma na-ezogbu n'elu Sunday odogwu onye obodo onye
ibe ịgbalụ ka anyị na-eme nụ ife si na chi ife si na chi ife si na chi ihe bụ akụkọ Sonde ife si na chi onye ọma Sonde baba gbachi mere eze ọbụla ede a wee na-ata ụwa gị ife si na chi onye ma na ọ ga-adị mma ịnụlị ya ife si na chi mgbe o ji edezi mma ife si na chi ndị mmadụ kwubu ibe sọlọba Sonde nwanne m a biko egewere ndị ọnụ ibe niile na-esi na chi bịa ibe emelu ka eji ekwu ya nụ Sonde gwara ozu nne ya n'ezie na ọ gwara ọmụma ọ gwara ozu papịa gbasie ya ike nụ ọ kpọrọ ikwu n'ibe ọ kpọrọ ọra mmadụ nụ onye nọ n'ụlọ ma onye jeleje n'ezie nụ na mmadụ karịrị akarị ụmụnna m odogwu gbuli ezi ndụ weli ihe mesu ya ibe emere oke na-ekwu n'ezie nụ n'ọgbọrọ olili ọ sị na onye liri eli na ọ ga-azọlụ n'ọkpa n'ala oge ego ji nesi ya nwesị na ibe si na chibịa ice Sonde baba do na siri ibe onye mere na ọ bụrụ ọnya isi nunu iko ya eji ama elu ya nnụnụ Sonde onye obodo m biko gaba n'iru gị na chi gị dị wee gba ụwa Sonde onye obodo mee aka ndị etili gị egwu ibe si na chi bịa ijuwa si na chi adị mma onye obodo babadu ike n'obodo Igbo ekene yi kacha ekene n'oge ya bụ ezi oge ezi ogele bụ ụlọ nwunye Sonde ada ya bụ ada dị ọra mma ezi ogele bụ ụlọ a sị na mmanwụ Igbo dị n'ụlọ ya Mrs. Elizabeth Sonde Ekwalọ babadu ezi ogele bụ ụlọ Nedu Elizabeth nwunye Sonde ga n'iru n'oge adịla egela mma Igbo Sonde Mark Lisi Mmili Gold ezi ogele bụ ụlọ lachaba enye nwanyị egwu ndị bịa nụnụ n'ezie n'ibe si na chie ijuwa na-esi na chi bịa Nedu Elizabeth nwunye Sonde anaghị Lisi Mmili Gold Igbo Sonde Mark ọkwa ịma na ibe si na chi bịa ọ bụ Sonde si na nkele gị ejiri agbụrụ ọkpụrụ kokoli ya n'ụlọ Sonde baba esu ka nkenelo gị esi nwanne gị Elias Ekwalọ na mmịata Anam papa a na-egbu achala ọ na-eso ogologo onye omele sorogwe Elias Ekwalọ wachi mele eze ọbụla eze biko kele Olisa juwe kwima na ibe si na chi Elias Ekwalọ Sonde baba si na nkene ego
mma ezi papa na-egbu ya bụ a na-egbu achala Sunday babo emo Sunday semomu kene ibe sina chinu Sunday isu kankene loge John ekwalo na miata anam Share Dangote landlord na Kogi State Oyoma John Ologwe John ekwalo oge wana miata John Dangote o ibe sina chibia o landlord na Kogi State Sunday semu kene ibe sinachi akuwa no sinachi bia o enolea asa akuwa ni sinachi bia John Dangote achimelezo bleze Sunday semumu kenegi Onyo man the best Wachi meleze no kolobia Ena di ni ibe sinachi o ibe sinachi bia o Okwima no gala ne sinachi bia o And the best Ike na India Sunday baba sina kenegi no Inimaka Chukwu Jehu Ekwalo na Mmiata Anam Maga Onyoma Chuje Kwe Mwakwalo bile Iju wasinachi ademma o Yabu Chuje Kwe Mwakwalo Yesi wana Mmiata Wachimelezo Obleja Iweni nene sina chibia enolea Yebu waga Sunday sigina leke nene egu kelelege I know they are alive Desi enibe sinachi Ibe sinachi Okwima ni ibe sinachi o Ibe sinachi Okwima ni ibe sinachi no Ibe sinachi Ibe sinachi Ibe sinachi Desi enu ni ibe sinachi Ibe sinachi Nice Kanjege nelugi nunu Yabu Emmanuel wodo ake Oge wana Mmiata o Emmanuel wodo aka oyobodo mu Ibu ochele mmae Ibu odogwu n'India Ochele mmae ati ozo Emmanuel Sunday sigi na leke nene egu kelelege Okwima ni ibe sinachi Emmanuel odo aka na Mmiata Anam Ochele mma ike na India Sunday baba dudu wasina kelelege no Onyoma Sunday baba Wachimeleze no kolobia Sunday yobodobe Biko keno lisa chugo gamba Akuwa nesina chibia enolea o Iska kene loge Chinedu Okafu na mwe welumu anamu Oyoga adele mmanu Nenu Chinedu Onyoma Chedwe Moka Family $50 melu moka
kalili Chinedu onye obodo odogwu kpọrọ m $300 ibe melu ka eji ekwu ya nụ onye gwa Golden Wash ofu ihe melu ka eji ekwu ya ya bụ Chinedu nwoke bụ na lụgozie ọkwa ịma na akụkọ isi na chi n'elu akụsinachi nwamgbe enwelu nwanna m ike n'obodo ibe ibu odogwu n'India ọnọmachi Chinedu biko kenelu m nwachu World Bank nwamọba na mụ nebọrọ chụmụ ya mee osimu jebe mgbe enwelu mme na m ga-eje tiri gị egwu ya bụ Chinedu ya bụ Chiedu ya mụ ka njelu tiele World Bank nwamọba na mụ landlord ka ibu abụ egwu kenele egwu na-etili oyimo Sunday Babadu Yeshua ka nkenelu gị Basil Madụkọ na Ọrametiti Anam eze ego ike na India n'enu Basil nwa mmadụ kọrọ onye Ọrametiti na Lungozi ife si na chie ezi ego ife si na chie ezi ego emo Basili mmadụ kọrọ Sunday Babadu Sunday si na lekene o ife si na chi nụ ije n'ụwa si na chi adị mma ụmụnne m ife si na chi ezi ego ife si na chi ife niile na-esi na chi bịa ụmụnna m kedu maka ike mụ ya bụ ike mgbe nwegwu alọ nwamweze na mobili chemic oil ike na India Sunday Babadu na ngere gị n'elu ike mụ nwegwu alọ bilie ibu chemic oil ike n'obodo oyibo egwu kelele Sunday Baboye gị Sunday si nkene gị ife si na chi bịa n'ụnụ ijuwa si na chi adị mma ndị obodo m kedu maka Uchenna Moses Okoya na mmụọba agụ ochie dike ike na India Uchenna Moses ochie dike okwema na ibe si na chi Sunday Babadu Sunday si gị na lekele egwu kelele gị na mana ọ dị alive Sunday Babadu esi ka m were ekele ka m kelele gị ezi ohi gị onye buchi ọfọdụle na ụmụọba agụ Royal Dog ike na India onye ọgbọ onye buchi ụfọdụle na alụ gị bụ the Royal Dog ike n'obodo ibe mmụọba mụrụ dike onye obodo m na mmụọba Sunday Babadu Sunday si gị n'ala ekele egwu kelele ife si na chi ezie na ife si na chi ife niile na-esi na chi bịa nwanne ka agba ya gwa sa ibe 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 ois
onye ọma Sunday baba ndị bụ ogbuevi n'ụkọ landlord odogwu ego Sunday onye obodo mee gbachi mere eze ọbụla eze Sunday na-akwụ gị si na chi ego gị si na chi bịa odogwu onye obodo acheke n'elu gị ya bụ Eris Obiora wee ụmụdọra na mụ agwụ dị ndụ odogwu ike n'obodo oyibo Eris Obiora Sunday baboy mụ ewo Sunday si gị n'ala ekele na ibe si na chi bịa ibe niile na-esi na chi bịa ụmụnna m nụnụnụ agwụ dị ndụ ike n'India Sunday baba si na kene gị ka m jee kenelu gị nụnụ ya bụ Chimezie Nwelazọ onye ọma Chimezie ma mmụ Alazọ odogwu onye obodo nụnụ onye mbịata na mụ omelora ka ịbụ abụ odogwu n'Indonesia Sunday baboy mụ Sunday si gị n'ala ekene na egwu kenele gị Chimezie Alazọ esi nwana mmịata na mụ omelora kis Indonesia ọ ga-adịle gị na mmanụ Sunday babadu eswa ka nkenelu gị Chief onye chọrọ mụ Anidebe Akwebis igwe oderi kis yọra na mụ igwe mụ okolobia omelo onye na-esili ike n'enu onye achọ na mme Nwanidebe igwe oderi bụ dalụ ndị bụ ome ka bụrụ kwete onye chọrọ mụ nwanne anyị eze dezie na ị ga-echila ya eze maka Chukwu ya bụ etoseni okwu ekwuru nwoyi onye eze ka ịbụ abụ igwe odenigbo dalụ Sunday babadu Sunday onye obodo mụ Sunday sege n'ala ekele onye chọrọ mani debe igwe odenigbo kis ihe ọra na mụ igwe mgbe okolobia Sunday baba si na nkele gị ibu ome ka abụrụ kwete ife si na chi n'ezie na ife si na chi ife niile na-esi na chi bịa ụmụnna m ife si na chi Sunday esi ka nkenelu gị Monday edesu nọ oke nwa na mmịata Papa Chimamanda Investment odogwu na Indonesia oliego na oke ego n'enu Monday edesu nọ odogwu onye obodo ya bụ Papa Chimamanda odogwu na Indonesia ganiru Amanda Investment ọkwụma na ibe si na chi bịa ibe si na chi n'ụwa ibe niile si na chi ije n'ụwa si na chi adị mma ụmụnna m kedu maka Sunday mmachie oke nwa na mmịasa Anam landlord na Lagos State ike na India onye ọma Sunday mmachie landlord na Lagos State Sunday babadu ya si mụ kene gị na ibe si na chi bịa n'ụwa ibe niile na-esi na Chukwu bịa enụle ya n'ụwa
Chief Ugogbuzo Ọchake Kiss na Nam Odogwuri dia Ifeanyi Ọgbụgbụ ahụ Nwamoba Namu Ugogbuzo nu n'oge Achake lelele Ọkwịmalụ Ugogbuzo n'oge Achake ibe niile na-esi na chibi ahụ enọle ahụ Sunday babo eme Yasi kenego ibe si na chi Kwima na kune si na chi o si na chi n'ụwa Kedu maka Chijoke Emmanuel na mmiata na mụ ogologo mma landlord na Asaba Delta State Ife Sinachi onye ọma Chijoke nwemo ime wachimeleze ọbụleze landlord ka ibu abụ Sunday Babadu Sunday sigi na lekene o waswa kan kenele ye weli obu na miata na mo kisito wa mama Odogwuri India oji 100 emogo nenu onye Obugo na lungoze Obugo zemanam Oke wana ade Zito obodo mu Omogo Sunday Babadu Sunday simumu kenego Ive Sinachi bia Ijenu wa Sinachi adema Ndi obodo mu Yegolo Obugo Omogo ndi ebu Oga adelege na mmanu Kakileti wa chigozi Ofia investment Ofia bulego na namo Yeku dia wana Kajeke nelugi nununu Clement Okoye Oke wana miate Yes man Ibu Clement wana Sunday babo ime Sunday sigi na lekene o Ibe Sinachi nununu Ibe nide ne Sinachi kubia Ndi obodo Yes man Ike na India Yesu wakanke neloge Oyster Ezuo na Enugu State landlord na Kogi State one almost an alwe o state so onye Enugu State Sunday Babadu Sunday sege na la kele na ebu landlord na Kogi State wachi meleze obuleze Desenu ni Ive Sinachi Ive Sinachi no Ive Sinachi Ive Sinachi Desenu ni Ive Sinachi o Ive Sinachi Desenu ni Ive Sinachi o Ive Sinachi Desenu ni Ive Sinachi o Ive Sinachi Desenu ni Ive Sinachi Yes Ive Sinachi Kedu maka Akachukwu Yob Akachu Nwokede onye oge anile mma onye Aguleri Akachu Nwokede na Aguleri Ọmaba 1 na Eziama Ibesunu Aguleri Sunday Baba Sinachi kenegeno Desenu Ive Sinachi bia nunu onye oge adele mo ewo kelele Yesu akanke neloge
Igwe John Ọkanume na Enugu steeti landlord na Kogi steeti na ọ ga-adịla mma n'ụlọ. Kedu maka Nzedigwe Ọkafọ na Mmiata Anamu Atọ Chairman Anambra na Kogi. Onye ọma Nzedigwe bili egwu kelele. Ife Sinachi n'ezie na Ife Sinachi ije n'ụwa Sinachi adị mma o. Kedu maka Ewurike Ọnụọra na Ọrama Etisi Anamu Chris Mba Ike na India. N'elu onye egwu na-emu n'ike ọnụ olodogwu onye ọrịa bụ etiti ibu Chris Mba o n'India. Sunday Baba Oyeme Sunday si gị na lekene nụ n'ibe Sinachi bịa ije n'ụwa Sinachi adị mma o ụmụnna m. Yesu ka nkenelu gị Stanley Machie na Mmiata Anamu Ọmaba Ike na India Ice. Nedu Stanley Machie Igbo Ọmaba Oyemo ogogogogo onye oge adịle mma ike n'obodo oyibo. Sunday Baba Oyemo ezi ọya ka m Sunday si gị n'ala ekene egwu kenele gị n'ụlọ. Kaje kenelu gị n'ụlọ ya bụ Chukwudi Egwuala ya bụ na Mmiata o Nwachimeleze Ọbụleze oge adịle gị mma. Chukwudi Egwuala na Mmiata Anamu As Ike na India na ọ ga-adịle gị na mma n'ụnụnụ. Kaje kenelu gị n'ue kedu na onye egwu onye ọma Boniface Nwagwu Ọbatuna oke nwa na Mmiata o ogogogogo. Nedu Boniface Nwagwu Oyeme Nwagwu Ọbatuna onye Mmiata obodo m egwu kelele gị. Ụdanna Akpụrụ Eyi Chief Ụdakpụ Eyi nke izizi na Mmiata Anamu Nwanne Aloy Plus Ike n'obodo oyibo n'ụlọ. Anyị si na nlotu n'ubi ka nlarịa. Sunday Baba ọ sị na nkene gị esi oyi ka ajọ nwanne n'ụlọ. Chief Ụdakpụ Eyi n'ezie na Ife Sinachi ọ dị ya nwanne. Kaje ekene nwanne mma ya bụ Chinedu Ọkafọ oke nwanne Mmiata ya bụ Chiedu Ọkafọ anụ bụ ọgwụ odogwe anụ n'ibu ọgwụ agbali anụ bụ ọgwụ. Sunday Baba Oyemo Sunday si gị n'ala ekele na egwu kelele gị. Chiedu Ọkafọ na Mmiata Anamu anụ ibu ọgwụ life dị maka Boniface ọnọkwa ọfụma. Egwu a bụ Ife Sinachi o Ife Sinachi. Sunday Baba esi ka nkenelu gị Ikechu nwanna chọe atọ nke izizi na Mmiata obodo m Ike n'obodo oyibo Ikechu na-achọ. Odenigbo onye mụrụ oke mmanwụ Odenigbo. Sunday Baba du Sunday si gị n'ala ekene o egwu kelele gị. Ya bụ Ikechu na-achọ landlord na Lagos steeti. Mụ na ndị egwu m n'ezie na anyị bịara obi gị nụ anyị bịa Lagos steeti bịa pịalụ gị egwu.
bosi mele shine dedication bosi bo bebulo bigi nunu okwi malumu na ndi egwu ma he biale o Sunday baba oye miato obodo me Sunday walozu papia o megu okpolo mu na ndi egwu mu no gwa he biale gbeji kwase nwa bozu Sunday oye obodo mu Sunday sinegwu yeje n'igwe iwe melo kantel Sunday obu igwe evi Sunday oji evi emesu ya wachi meleze obuleze keduma keji ike akwa alo onye mmiata obodo mu keji ike ekwa alo na mmiata anam ike na Malaysia landlord na tere Onisha kanke n'elu gị ejaki nwa mame odogwu na Malaysia bili landlord na tere kedu maka odigbo captain nwakwalo onye modi n'igbo captain onye obodo mu captain nwakwalo nwoke nwana mmiate landlord na Saba machi meleze n'Okolobia ya bụ Sunday baba Sunday smoke negi ibe sinachi ezienu ni ibe sinachi ezienu ni ibe sinachi nenu Sunday baba o machi meleze n'Okolobia landlord odogwu egwu nne etili gị nununu egwu a ka nje chimonu maọbụ ibe sinachi ibe ji gbuo nwa bụ ogwu a ọ bụ na ga echi ọzọ nununu ezienu no sinachi bịa o ọ bụrụ na ga echi igwe ezienu no sinachi bịa o Sunday akụ gị sinachi bịa ego gị sinachi bịa ezienu na ibe sinachi o agbakọ m ụmụ obu nli ọnụ ọkụ ịma na ọgala na-esinachi bịa onume ekele gị Sunday onye obodo mee oge adịzi mgbe ọzọ ka anyị nọlịa n'oge adịzi mgbe ọzọ ka anyị nọlịa ojije egwu n'egi mụ na ga-ebule ego Please subscribe to this channel. Please subscribe. Share this video. Subscribe to this channel. Tell your friends to subscribe to this channel. Subscribing to this channel is very free.